Chief Nnewi. The Adamazi TV Okay. The Adamazi TV oil media brand now connects all Africans to their roots. Okay. Fear the showcase of the cultural heritage of all African communities. Alright, we showcase it to the world. So I know maka ebube umeme tata na sika anyị ga nọnyelu unu ka anyị kwanu kunu si eme we go support the whole world how you celebrate your New Yam Festival. So anyị na-ekene gị na-asị biko ka anyị matatu onye ibu nakwa ife na-eme ebe a taa. Nọ hinne. Afọ ahụ bụ Chief Onyeka Onyejuluwa Ebubechukwu Nnewi Obiofia Nnewichi Nnewi. Okay, biko ime isi gwatu anyị ihe na-eme n'ebe a tata. Ife na-eme bụ na Akabozules na-eli ji ọfụ tata 24th August 2023. Ego obi dị gị maka emume a unu na-eme tata? Obi atọ ka m ọhọwa obele ụtọ, obi na-atọ m nnukwute ụtọ na Chineke melu ndụ mụ na ụmụnne m ndị Akabo community wee nọrọ n'ụbọchị taa na-eli ji ọfụ, emume ili ji ọfụ, so na obi dị nnukwute ụtọ. Yes. Ndị Akabo nọ na mba dị iche iche na-enene ihe a na-eme ebe a taa. Ke ozi inwe izi ha maka emume a unu na-eme ebe a? Ozi na-ezi ha bụ na ndị nọ n'ụlọ n'ọlụ ndị nọ na mba n'obodo ndị ọzọ, ndị ahụkwa nọ na mba n'ọlụ ndị nọ n'ụlọ, so na ife niile anyị na-eme ebe a taa n'agbanyeghị na ha nwa anọghị ebe a with us, mana ama na uche ha niile dị n'ife niile a na-eme, and dịka ha na-afụ anyị n'ife niile a na-eme, ana m ayọkwa amara Chineke ka ọ nọnyere ha ebe ahụ niile ha nọ n'afọ a Jizọs. Ka ozi na-ezi ndị Igbo nọ na mba dị iche iche ma ndị nọ na mba dị iche iche ma ndị nọ na Nigeria concerning embrace their culture. So ndị Igbo ozi maka embrace their cultural heritage. Okay. Ana m agwa ndị Igbo niile na ụdịrị ife a na-eme ewu ife na-atọ ụtọ, ife na-ewepụta omume ndị Igbo. Ndị ọcha nwere etu ha si eme nke ha, ndị Igbo nwekwara etu ha si eme nke anyị si eme nke anyị. Ya na ife a na-egosipụta, ife a na-eme taa na-egosipụta etu ndị Igbo si eme omume nke ha. So na ụmụnne anyị ndị nọkwa na ana mmadụ, ana m ayọ ebe ọbụla na ha nọkwa, ha na-egosipụta na ife a bụ etu anyị si eme na be anyị, maka na ụdị ife anyị emekwa asụsụ Igbo anyị ahụ ife nọkọtara asị na ahazi asụ ya. Asụsụ Igbo dolo na-aga etu asụsụ ndị ọzọ si dolokwa, etu a ka asụsụ Igbo yesi continue dolokwa na-aga. Yes. Thank you so much for your time, sir. I really appreciate it. Thank you very much. Go ahead. Camera on you. Afam bụ Lọlọ Chidimma Onyejuluwa, Lọlọ Ebubechukwu Obiofia Nnewichi Nnewi. Ana m ekele ndị Nnewichi, ndị Nnewi niile, ndị Akabo na Iri Ji ha, ka Chineke gọzie ha, gọzie chairman anyị Honorable Afamagina, nye ya more grace and more wisdom and understanding from glory to glory in Jesus' name. Thanks for watching. Please share,